N'aka
kasita waburu onye ndị ya gasị gbegbo na kasita waburu onye agbụrụ ya kasị gbegbo na kasinita ewe prọfeti ndị egwu na Igbo niile alile egwu emu n'enu ije nwoke esiwere ike ije nwoke adịrị isi mmemme nyebe oyi m injinia na-esiri chukwu be m webụla akwụkwọ ka nwazi agụ ọ gụsịrị na isiri suku wapụrụ amara onye yunivesiti dutoka ivesi wee kwuru nwa m wee kụzie si na ọnọdụ Naijiria na ọ ga-enyere ụfọdụ ya na ndị bebe ibe ọchụ onye na-enwere nna gị ikpe na ama mbosi bụrụgo onye na-enwere onye enyemaka na-ebido n'oge kwaba mba nwa m wee kụzie nne m wee gaba obi elizi nyekwa ụzọ lie nye jebe obodo oyibo lusi obodo oyibo agbalị m unu na Chukwu na-akwụ nwa mgbenye n'azụ katama nwa mgbenye kwụwakwa aka ya ọtọ nyebe oyibo wee mebe ebe ọ bụ ka ọ dị wee nweta akala aka ya injinia na-esi Chidubem ede onye bụzi CEO Fox Renewable Energy anyị nwere taa onye bụ Ojisolemọg ọbịa nwee gbozemenesugbe ka na onye bụbu CEO Top Security Guard Gates Top Security bịa ya bụbu CEO PMT Autos bịa Pigment Transactions ka nsa akpọ ezi oyibo ife erike ekwe nwegwozi emene isugbe ka na agbalike onye bụbu CEO Compact Trading Firm Enterprises ọkazi ibi ya mma akụdị na nwa wenu na AGABI ka nna akpọ mmiri niile ji bịa na wala ọgọdọ mma m unu na nnukwu ibe nna niile mmụọ ebe ya onye anyị na-egbu ọ na-enyere ọtụtụ mmadụ aka AGABI n'ihe ọkpara na bebe ihe o mere erike eze ọmọgọ ndị AGABI ele ọgọ gaa n'iru ya bụ oke nwaanyị na-akọwa ihe o mere erikekwene ana na-agụ ọgwụ ọnụ mmadụ ga-elokwubeli jebe obodo wee na-ahịa ahịhịa ndị AGABI ụmụnna m ndị AGABI ka enweli na Nkanụ dịka ofe ọgwụ ka nwata nwaanyị na-ayọ di ya gaba biri n'udo ewe ebugo anya ogembe iweda mmekwe n'ọhịmụ na-ayọ ibe niile dị na AGABI mmụọ niile dị na AGABI nwoke dị ya nwaanyị dị ya chewekwado injinia na-esiri Chidubem ede odikwe na-echi alụso ode n'ikpo ode n'olu ka anyị
Live the guy.
osimu kenebezie ndị ezi ọhịa ndị kpọli ya azụ ndị bulie n'anya ọ dị mma ka ọ na-eme ochukwu nwa ogbenye na-azọ nwa ogbenye eziokwu eziokwu chọnya dị n'izuzi bana ya wee dị ya mma m onye mbizizi oyimagụ dị na nwana agadi dị ya mma m onye mbizizi osimu kene shi Nnaemeka Justice Akọfubana Akọfubana wanu n'isi kwatọ nke ka nwe guzie mene nsube na aba CEO Kilos Roads ọkasị ibi ya mma eziokwu na anyị kelele oke mmanwụ obozi na-agbala ọsọ n'isi kwatọ nwe guzie mene nsube na-ekwe osimu kenekwuwe Chief Chidebere Oko namu Chidebere Oko wee guzie mene nsube ijiri ji na-eme akụkụ nwanụ n'Enugu steeti ijiri ji na-eme akụkụ n'Enugu steeti ya enu ụwa wee guzie mene nsube na-ekwe onye bụbu Buffalo na Nkanu oyimu Buffalo na Nkanu oke mmanwụ na-eji anwụ ya mmanwụ nke na-egwuru gị egwugwu ya bụ ya anya bụdị na mma osimu ga-enekwuwe Paris to na eze nwa nwachi na-emelụ na Nsụka ọmụ nwachi na-emelụ ibe owele ndị Igbo bi ya owele ndị Igbo niile anyị keneli gị owele bụkwa ka aga n'iru CEO Periositonu Limited bụlụ ọkasị akasị oke mma anyị na-ekwuo ewe nyaba akwụdị na nwa oyi osimu kenekwueli ya Chief Ijole Kinsele ọgụma ndị eze wad ọgụ ụmụ dị Igbo Amaoji nke dị na na-enwe n'Enugu steeti oyimuwo nwoke nwazi nne-enwe wee bịa onye Amaoji ewe wee gozie mene nsube na-ekwe ekene ya bụ oyimagụ dị na nwa wa osimu kenekwu echi nwam ibe anya ugosi n'obi chukwuwa n'obi na-agụ ubi ya ugosi n'obi chukwu nwee gozie mene nsube na-ebele gị aka ya wee onye na-eme eme na-ebe ọbụba arụbi na-agụ n'ebe ajima dị ya egwu na-akwado ka ndị ezuwe ike ya bụ ọyị anyị akụdị na nwa nwanụ na agadi onye na-agwa m ibe na-ekwu ma mụ na-ekwu n'ọnụ gosibu kenekwuwe Kenechukwu Kinsili nwa m Kenechukwu Kinsili ọkụ na-ebi okwu nwanụ na-achị k'Enugu steeti onye ka a na-etukwu Jojo wee na-achị wee guzie mene nsube nwanna lọba n'isi kwachi egwugwu omemma ji dọbọ omemma ji ọbọ egwugwu ibe onye meli n'elu ụwa ga-ekweji nwamakụ dị na nwa nwanụ n'aka bi oke mmụọ obere nwa Chukwu goziri agozi bi ya nwa m Chukwu mali nwa mgbe
ka anyị